Ego. Odogwu ọkpụ na eze. Ego nwanyị nwe esi nri. Deme. Odogwu ọkpụ na eze na-abata. Ndị eze nwaanyị, mgbachikọ nọ ụnụ gosi elu ndị dị unu nri anyasị. Jeenụ si elu ndị dị unu nri anyasị. Odogwu ọkpụ na eze o rutego, odogwu ọfụ. Ọbịa na-asọ nkụta. Igbo ọkụkọ ị na-anaka ego na-nnaka ego. Ọbịa na-asọ nkụta nye bụ n'elu. Ogbuefi Sọpụrụsụ St. Timothy Ezigbo Udoaja. Ọ ka ọ dị. Ebe obi si edo ọbụlụ eze nwanyị ijere nwanyị nwe ife a na-eme ọ na-akọ. Na-eme. Nwafe nna. Ogbe Sọplọs DJ Signal ese mbọ ọmalịnta Maazị Vincent Mbọma, DJ Signal ese mbọ ọmalịnta, Ebu President Nne Media Promoter Association. Ebusha. Odogwu ọbụ na eze St. Timothy na fensi anọ na fensi. Anyị na-abụ mbata ohimiri. Ahụ niile ege ntị, ịma na ekwu odogwu na ebe nwansị na-eyiwe mana nke unu na-akụ, ndị ọbụ na eze wụ dị mere odogwu kụrụ na-akụ ike riri odogwu kụrụ na-akụ ekwe. Ee, ọ dịbe nwa St. Timothy ezigbo udoaja obe ekene ọ. Onye kene Sọni, Sọni nwere ike ikene enu ya gazie. Na-eme. Ụmụazị apụta na tebụl ka Ụmụazị a jee weta report card. Pụọ n'ụzọ. Odogwu na-ese. Ọmụmụ Igbo. Egwu odogwu ka a na-akụ nke ahụ nkụcharụ ibe odogwu ka a na-akụ efe taa o dere ede. Ụmụazị a pụọnụ n'ụzọ. Ọmụmụ Igbo. Orimiri ebe, orimiri ebe, orimiri from Egbu obi unu ochoro okwe orimiri. Ọbịa Obi na-asọ unu. Nkata nye epu n'elu. Ọbịa na-asọ nkata nnọọ deme. Galadima. Onowu. Galadima, Galadima. Banụ. N'ọmọchie. Ezi nwa eze nwa. Ọgbọkọ bụ one day, ọgbọkọ otu ụbọchị, onye na-abata Galadima. Ee, na fence, anọ m na fence. Na ya na-asụ na fence ebe m nọ, mba, side ebe m nọ na-eme ebe a. Ị nọ na ị na-anya na akpa ka ị ma na ife ito na Na aka m ebe a. Mba na-ekwu na mba anụghọ. Ekene na ngo. Pụta na anyị n'ụzọ o. E kwuru na aga na ebe a, pụta na ebe a, ebe a. Ọgbọka but one day. Pụtanụ na ebe a wee ebe ndị na-abata ime si aba. Nna m, pụtanụ na. Anyị achọ ka mmadụ kwụrụ na gate a bụkonu. Ọ bịa bịa anyị n'ife a. Ebe mmadụ ebe a nọnwa. Eze nwanyị, Ugo eze nwanyị, na nne nnobi ka ihe akara nda. Na-eme, nye ka ị na-eme. Nke a wụ ife a na-akụ, nke a wụ dịbe na-ekwu odogwu. Ọha ọgbachiki. Ụzọ nna. Mba a na-ekwu na mba anụghọ. Ọgọ na ụdọ. Dakara da. But one day, ọkpọka but one day. DJ Sigida, Sigida, eze mbọ malinta. Onye na-agba ka o ji okwu efi, ojide ọgbụrụ eji akpụ efi. DJ kelere ngo. Mba na-ekwu na mba alụghọ. Dakara da, agaba never mind them. From aka mmiri ụmụ di m. Ọgbọka but one day. Anyị ekene ego ndị odogwu odogwu ọbụla eze. Anyị ekene n'ụlọ ka anyị nabatakwa ndị ọzọ. Okwu ikwu ikwu n'ife ịfụrụ, ikwu n'ife ịfụrụ. Ọnụ mmejukwa ife nwaanyị nwaanyị uru agụ akpị gbarụrụ okwu ọnụ a mmejukwa ife ọgụrụ ka ọ na-ekwuzi onye ka bụ ukwu kwuru elu. DJ Sigida. Eze mba ọmarụ ndị nkarupin ebe chairman, anyị na-ekele ego ọgọ nne na ọgọ nna ala. DJ Sigida, eze mba ọmalịnta ma ebu presto ochedo ochedo. Na-eme na-eme awụghị na-egete egwu mmọnwụ ọga ka a na-agba ike dị n'odogwu. Dimenike dị n'odogwu ka ba na-agụ. Tinye eti n'ọka eti ka ọ na-eme na nke Odenigbo n'ọka etiti. Odenigbo. Iru ha n'ebe ha na-ele efi inweta nke Odenigbo aha achọghị achọ ilo ụmụanụ kalodo 28 ụka ọzọ ara na-azụ nwa the boy n'onwe ya ogbuefi. Ọgbọka but one day, ọgbọka otu ụbọchị, ọgbọka otu ụbọchị. Ọgbọka but one day nyaji ọgbọ agara m enu ndidi ka ọ but one day pụta. Asụkwa na ogene tata mere nchange, ogene agaba tata mere nchange. Asụkwa m ka o si amacha etu ahụ nne taa ife kwuru ka a na-eme ọgụ ka m na-elekwasị by the side o ka nnegharị anya na nso bịa na-eme ife a na-afụ n'obi ọgaranya. Eze nwanyị ọhụụ na eze nwanyị. Ọbụdọ. But one day, ọgbakọ otu ụbọchị, anyị na-ekele gị o. Ọdọgwu nwa eze nwanyị. Anyị na-ekene ụnụ. Unu jikwa report card ụnụ. Ee? Ihe agbajere iru mmụọ ndị obi gbawa ịsọsị m ahụ. Ompa nọ n'ọgbọ. Ompa chukwa dị ozugbo. Na-eru ompa chukwa. Agaba aga mba mba. Agarawa na oge eso ndị a na-asụ. Unu ya eso nwa a na-asụ o tere ha na ebe a. Unu ya eso ya n'azụ ọgbakọ unu agba. Ka a ghara isi ọgba aghara unu. Ọ bụrụ na abụda gbachaa, unu agba. Gbadazi agbada ha. Ịma na igbe eti mmọnwụ. Nwoke ọ na-akọkarị. Ọ na-akọkarị. Ọ na-akọkarị. Ọ na-akọkarị. Gbadagoro agbadaro. Ọ na-akọkarị. Ọ na-atọ gị nche mbụ mmọnwụ ewepụ mmọnwụ ihe anwụ. Asị ya etiti mmụọ nne ya nwa anwụ ya aka nkịta. Ka ebe ya bụ ife eje. Ife emetarụ ife emeta from obi unu otoro. Oke ndị akwụ otoro. Ife emetara na ndị akwụ otoro. O nwere isi eburu. Ompa ompa. Chịkọrọ chịkọrọ ka ndị ọzọ banye buko. Baịnụ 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 na mmọnwụ ka nkụ nọ pụọnụ pụọnụ baịnụ baịnụ. Ị kwụsịrị m ụzọ ebe a ekwupụrụ ebe eri. Ndị egwu na Dịka ya n'ụzọ ka ị na-ekwu ama ama mma ọ dị kwụsị ka esoro elegharị anya. Abụda ụmụ nwafọ ezi mmụọ ha ji ọgbọ kịta. Anyị emeghị mmadụ ala wee na ebe a, biko. Anyị emeghị mmadụ ala wee na ebe a. Gba ya ọbaba mmụ mba. Ihe ji m ife. Ọ maka ịtarịgo. Ee, sichukwa sichukwa ka ndị afọ ka ndị ọzọ bata mmọnwụ ka nke ọsọ ọsọ ọsịsọ nkekwa ịnyaba o bulie na ọfechukwa n'ụlọ ọfechukwa n'ụlọ. Never mind them, never mind them, never mind them. Gbakọta ozugbo, gbakọta gbakọta na tebụl ozugbo. Ife emeta nwee ndidi ka never mind them gbana obu unu ụzọ ọsịsọ ọsịsọ na ọ gara ekwochukwa. Ife emetara gbada agbada o from ndị akwụ otoro mmadụ na ndịda iwu nna Okonkwo na mmọnwụ bụrụ ka ọ na-abịa afọ adị na mmọnwụ iwu nna Okonkwo agbazina ọsọ n'isi ekere ife na ya. Ọ ka ọ dị. Ife emetara o were isi eburu. Mgbọchukwu gbọrọ Nnewi. Agawa never mind them. Western Hope isoro ndị nwe nnukwu ukwu na mmọnwụ ụmụnne ka ọ batara ife o metara nkuru si ekere okere ụlọ bịara aghọgbu anyị na awụkọ ọ bụ na egbu nke okwutere ọ pụọ gị gị na chi ya ebe uchi ya bịara isi ekere ego mmọnwụ ahụ. Western Hope igwe nnukwu ukwu arụrụ ukwu nke ya arụkọ ikwiri ekwi na-ewu nna Okonkwo ya na afọ ka amụ ebe ha nọ. ife m na-ekwu. Ee, Chukwu nwe ndụ nwa ochi ekelele ngo na ewu nna na mbara ukwu mangoro ebe niile wesahọpụ ukwu gị arụrụ ya special dekwa karịa mgbada. Ịkụzie m ike achọ ebe nkere na-aba aghaghị na-aba nnọ nke gba mpụta mpụta gị na n'ego ka m bịara ịyọ kwuo gị na-achị m nke gị ọghaghị na-aba m agagha nube minden deme from aka mmiri ụmụ di m. Ọ ka ọ dị. Si chịkọ, si chịkọ, si chịkọ, si chịkọ. Hey, nwayọ kwa, nwayọ kwa, nwayọ kwa, one one. Ohimiri, anyị na-ekele ohimiri. Agụ egboniene, agụ egboniene mmọnwụ akara side a ohimiri ọsịsọ na tebụl. Ogbuefi Eze Nwanyị Ugo imerie nkwado na nke ikpeazụ a ikpere siri ike o. Ịma Gris unu so n'ife a na-eme kere Chukwu nọ nso ọgọ nne na ọgọ nna na Ogbuefi Obi Okputọrọkpụ na ụmụ ụzụ mba n'Otoro Obi ọnụọ mba Obi dara agha ekele na ngọ ezi nwamba Chukwu na ụmụ ụzụ Otoro agụ obi ụlọ Ogbonie. Agụ obi ụlọ Otoro Nnewi. Agụ Egbonie arụ nke ọ na-eti nnukwu egwu a na-atọ m ụtọ si na-abịara nye ọfụma maka onye ji m egwu a ịbịa ịbịa gị ịbịa tue ife emeta bịa na tebụl ozugbo ife emetara ọsọ. Ka ọ dị. Agụ obi ụlọ kwado. Ife emetara na-abata ozugbo nkakwa ịnyama nkakwa ịnyama anyị atụtakwa ede ahụ iji n'aka anyị atacha ya o. Ọha atakata ede a kwụsị enu ịtacha nke ahụ pụtakwa m ọzọ nye gị ede ka anyị atata. Ee, ụgụrụ na-atụrụ ite ede ndụ ọgba agha agba ọhịa taa ka anyị ata ede ịtapụ nke ahụ ebe ka m bụ ihe ọzọ. Izunna na onye ịkpọ bịa bịa egwu na onye ịkpọ bịa mmọnwụ ife imeri elu Izunna ọdụmma. Nna ọgbaghalụba o. Izunna ife imeri ọdụmma. Na-agafe dịka kpakpando nke ụtụtụ naanị ọrụ ịlụrụ n'elu ụwa ka anyị eji wee cheta.